Adugo kedu ife ikwu maka desperation of ụmụ nwaanyị kịta n'ebe dị na ma ịnụ di ma all forms ị ga-afụcha ndị ga-ejicha picture nwoke na-agagharị na-achọ di nwaanyị kwesịrị kedu ihe just I know there are other things you want to say but gani okay ihu maka desperation of ụmụ nwaanyị nekwa anyị fụkwa ma asị na egbu mmadụ ị na ọbụna nwaanyị ebelugala belo ike belo ka ihu maka desperation kịta ụmụ nwaanyị ihe na-eme ha bụ desperation ha bụ na oke ọchịchọ ọ ya na-eme ha ụmụ nwaanyị na-eme ihe oke ọchịchọ onye na-eme ihe oke ọchịchọ jega ịdaba n'ọkụ ọkụ ịghọta mana ọ na-adị m ka nke ị nwere ya zuoro gị maka akpịrị ogologo na-arapụtakwanụ mmadụ inwe otu jide otu inwe abụọ ijide abụọ dịka ụdị mmadụ m o nwere mgbe ọ na-anọkwa ọkọ m mana m na-akwanyere onwe m ugwu nga na-eme oke ọchịchọ ma na-achọ ka m bụrụ onye na-anya ala mbọ ma ya nwayọọ ka eji aracha ofe dị ọkụ bụgo na m enwere ya taa nwayọọ nwee ike nwee ya echi ma enweghịkwana ya nsogbu adịrị enwere m nsogbu nri jikwara afọ nwee ebe m na-arahụ enweghị m nsogbu ụmụ nwaanyị be anyị na-eme desperation na obodo anụnwa n'oke ọchịchọ na obodo a adịrọ mma mana ihe oriri mmekata oke ọchịchọ ịdanye n'aka ndị ogbu mmadụ ndị oke ọchịchọ ewekweghị chọọ ihe ma oke ọchịchọ ma ndị na-egbu nwere nke dị mma ụmụ nwaanyị nke inwe ya zuoro gị ọ ya bụ ihe m ga-ekwu ọ karịdị akarị yọọ na-ayọ na-eyọọ ayọ onye nyere gị were nyere gị izukwe n'ike iwere nke ị nwere ya ju gị afọ azụ nwa agbọghọ Igbo kwụ n'ọkụ maka na ịkwụ n'ọkụ na-apụ anwụrụ kedu ihe atụmanya ị na-afụcha n'aka ụmụ nwoke and then kedu ihe ụmụ nwoke na-eme n'eli gị ọnụ towards an Igbo lady? You're a young girl, you're not married, what are those things that you have experienced from guys that so many other girls may even relate to? Maybe relationship as na asa bụ mmadụ breakfast mmadụ yigide gị ma ọ bụ na onye jikwa nwaanyị wee na-asụkwa gị nge dị abụ second wife ma third wife ma ọ bụ side chick. Kedu ihe ị na-afụgasị azụ nwa agbọghọ n'aka ụmụ nwoke na-eli gị ọnụ and talk to men? O nwere ndị nke na-afụ m na-asị m ihe dịka